Ụmụnne m tụledele na okwu n'ugbo ene na nwoke ya na nwunye ya bi enweghị ihe segara ha bi n'obi ọma nọgidezie nwaanyị agaralo gwa di ya na ya adịghị happy na this marriage, na ya na-pretend to be happy mana ya adịghị happy. Di ya jụọ ese olee ihe ya mere, ya gwa di ya na enweghị ihe o mere mana obi ya anọzighị ebe a. Di ya si elekwana ihe ọ chọrọ ka ha eme ugbu na ya chọrọ ka ha gbasaa. Ihe a na-ekwu okwu ya marriage na-erubeghị 1 year. Mgbe ọ bịara dị serious na ihe ọ na-ekwu, nwoke a sị na ngwa nsogbu anọ na ihe a na-aga emewe force nwaanyị ka ya na ya bụ ọnụrụ na marriage. Aga gbasaa marriage, gbasaa marriage, gbasaa marriage. 2 months later, this same woman na-akpọwa di ya na ya maa na mgbe ya pụtara na ya ara ime, na ya arịla ime, na ya wetawe ego sendwara ego ya ga-eji elekọta nwa ya bụ n'afọ. The man sị ya na ọ dị egwu na ọ ga-amụ nwa ahụ gbapụta onwe ya, as long as ya na ya bụ anụzi na marriage, na ọ ga-agbapụta onwe ya n'ụlọ ọgwụ, na ọ ga-amụ nwa ahụ, na ọ mụchaa ya, mgbe ya ejiri jide ego ha gaa DNA test mara ma nwa ọkwa ke before ya na-adị involved, n'ihi na ọ dịzighị married to him. Ụmụnne ya were police ga-ewere mee this man arrest na ya na ya bụ obi na orubetu ụmụ nsọ ha gbasara, ọ na-ahapụgara responsibility, o kwesịrị ịdị fully involved, this and that. Ya kọrọ police ije ya na ya bụ nwanne nwoke abịa ebe lụọ ya na since ahụ na ọ problem ka nwunye agha ka ọ na-ebuse, wetara ya ego ya chọrọ ịga ụlọ ọgwụ, wetara ego ya ke nke ọzọ, na m judelu ọnụ na otu ihe ọnụ si ya mee n'okwu. Ụmụnne m, onweghị m na-aga anụfọ, onwe nnọọ ihe m na-aga ahụfọ, biko n'odo. A ga-asịrị na nwunye ya na-awụ lelee, enweghị iji nwoke eme, gị na nwoke anyị ya baa anya, ịhapụ ya bịakwa ụgwọ isi lụọ, ọ na-ebiri, enweghị ihe ọjọọ mere, gị nọkọtasị na-alụgachi, pụwazie ntụrụ kpewazie na iri ime, na ewetazi ego sendwara ụna anọkwanụ, biko n'okwe mmadụ na-aga anụfọ. Dị mata aka na-eti ya na enwekwa ebe okwu rutere aka nọ n'it, enwe ebe okwu a werutere ya n'ihi na marriage agbasala, ọ na-agbasabe asị ka awa ọkụwanụ ka nwa nwa ọnụ marriage akọkachigweni ọrịdị. Msụ mbịade mbịa gbotodorela ọnụ gelene aka na hụ na dị mata enwekwa ebe okwu ruru, aga m emebe ka ụnụ mara, mana onye na-eme nke ọ na-eme kpachapụ anya ya, ọ dị mkpa. Ụmụnne m, a ga-akpọkele ugbu ene na mmadụ duhiere nwaanyị na ugbu ene ka ọ gịnị wụ ihe ọhụrụ, ọ gịnị wụ ihe ọhụrụ na marriage na-enwe onye nyego ya nsogbu, enwe ihe di ya mere ya, ayịrị ha ayị before ha alụọ, ọwụhụ na ọ maghị onye ọ ikekwe enwetere ya enwete ihe somebody according to the man, ayịrị ha ayị before ha alụọ. Ọ lụkwara nye ote nwoke na-eshi alụ nwunye, ọ gịnị ka a ga-asụ ihe bụ kelugbo? Ụmụnne m, ọ na-anọkwa